Oh, yeah, for Basia. A quite like Bundi, and the Kawe Marie. I hype when you're bunya. I know the season I up when you're hosinia. I high maranona run I know the sin, mba, no Susie. Naturally, men candy ocha, candy, isn't a sequoia, candy guru capo. Many have been handing Nana I help when you bunya. I know the simba, no so hosi. Okay, can call again. I got fit them now, you and your bossy. Everyone your child, no pussy. No worry on why you're now one nature to watch here. Now one are we are in the mirror. No nature to watch you off man. Or cut your in the mirror no watch here. Or we see a get one. Or we do where Korea goes in one, we see no sin no da. No to a goes in one. Now for what you know, we are for no to poor one. Get one we simba. Me here Karigo. Or where more coachary where we here when Gaba. We Gaba Bahon warrior. Have you ever webrizuko? I say, no one ya when the panukuha, mbwa, muro, no to a costume, one can't go where culture, the weapon I hear one who webrizuko. Because, ill word, dear. Upon a recognition is not real. I surround the other, I have zero ill why not, but was a recognition. I say a recognition is not real. Is that right? It's okay. I'm here to prove you that recognition is real. It is real, and it is real in all aspects I've encountered it. Okay, if you know if I can really make you know where you were so boyibo. Please, let's be coming down. You get? Cool. Okay, for real or what? Ilo what your form of my age goodum, madna bomma, boman them where marry what. I don't know no English. A man me here marriage well seen or deho. No, na here a messy. I can I have to go. Or there I go. I see any low wardrobe. Okay. It is okay. No, it is fine. Very, very fine. Can you ever need this in a low wardrobe? If you are going to give me a point, it is in a low wardrobe. I'm going to give you 10,000 points in this in a low wardrobe. You have to create up gonna. I go me low war from to the moon where some back wow. A low way so. On some back wow. Can you hear? That also is the son. In that high nanya, or how big is on having a cosmic yellow. Let me tell you a story. I have a brother. Very cool, calm brother. I wear more you win it. I chop potana. No worry, no nature tattoo, watch here. No nature. But hopper and pep. No, oh, free here. I will see here, ditch, dressing. Na one. No onion loro. Tupu, a very simba. Naga chota. Mwezo konya color or conobuhonia. Nwoke anụ am na-agwa gị bụ onye ji ezigbo ego tupu ọnwụ mana ọ nwụchuru anwụchu ọnwụ n'oge. Etu o si nwụọ n'oge bụ ihe ka ọ na-eri wee daa. Ihe ahụ ọ na-eri, nri ahụ ọ na-eri wee daa. Nwanne m ugbu a anaghị emetụ nri ahụ. Ọ bụ na asịniti ya ihe na nri ya. Ọ pụta ụwa kịta. Nri ahụ anaghị aba ya n'ọnụ. Nri ahụ anaghị agbasaghị ya, ọ naghị aba ya n'ọnụ. Ihe ọ na-agbasara nri ahụ onweghị ihe, ọ na-adị eri ya nso. Anyị amabekwa ihe na-eme mgbe ahụ. Anyị gụpụ nke ahụ. O were mgbe ọ na-eri dị ka afọ 4, afọ 3, afọ 4. Ọ na-ekwutuzi okwu mgbe ahụ. Ụlọ ọ na-arụ ọnwụ niile ọ na-arụ tupu ọnwụ egbuo ya. Ụlọ ahụ ọ na-arụ, ọ na-agba afịfịa ruwe n'ụlọ ahụ. Ọ gakwuru mpam ọsịa dadi o jiri nnukwu ụmụazụ sịa ya kpọ ndị mmadụ ka arụchacha afịfịa dị n'ụlọ. Damasịa ka ịgbasa gị n'ụlọ hapụ ụlọ anọ anyị ga-arụcha ya. Ọsị mba na afịfịa etotu ego obere. Eke na mana asị ya nwee ndidi na ga-arụ ya. Ọsị mba na gaghị arụ ya. Nọọsụ rụọ ya taa echi. Eke ma ụlọ magba nke si eme ka ngachọ ndị ga-arụ ya. Ihe ọ ga-eme bụ Chinefu ma mgbede ụbọchị ahụ ọ garụ ya n'aka. Eke mbepụtazie si ya ka ị na-emebe a pụtebe ahụ ọsịsọ ụgbara ya masị pụtebe ihe ya ha agba gị
obere akwapụta obere oge ime anya etu ama anya etu ọ nachi ebe agarobịa mana ịrụchacha ya etu ọpụta sị daddy thanks mwana sị daddy thanks anyị nwee ihe kpọrọ ya o were ofu ụbọchị ihe o busachara n'ụlọ ya bụ ihe o busachara o ji arụ ụlọ tupu onye anwụ mmadụ wee bịa buru ya anyị amahụ na mmadụ buru ya onye ma bịa gwa anyị si anyị etu o si mara gwa anyị si anyị na mmadụ buru ihe na onye buru ya anyị gakwuru onye ga-anata ya. I am telling you, nwa dị 4 years anyị ga ebe ọ bụ na na-achọ ihe aha atụ na ihe aha adịghị n'eziokwu na eburu ya n'eziokwu ọpụta wee bido bawa mba nna m wee gakwuru onye a wee bido bawa mba. Do you know that at the end of it na onye ahụ buru that onye ahụ buru ya? That was when my dad said mba, we need to go, I need to do something about you. Ozi mgbe aka nna mpụtazi wee gazie ma amaghị m ka ha si mee ya ma nwaanyị ka mbọ bọ niile ka m so ha gaa emekwa m ka m jụtacha mana asị m gaa zuo ike ana mgbe oge epụpụ m mpe nke wee ruo wee chọpụtazie wee kapụzie ya n'icheta uwe ochie ya etu aka o si kwụsị icheta ebe ọ na-adị echeta ya. Mana do you know the amazing thing is that anyị ncha niile he is different. Oyihe anyị oyihe ọmụmụ oyihe daddy ihe onye gaghị eti man photocopy the man nsi gị photocopy like onye na mmadụzi mmadụ n'ime photocopy the man ọkwa onye nwụgoro tupu amụọ ya. I think ọ nọgo 3 years 3 years after ka ọ nwụcha before amụọ onye nwa ọ mgbazi ka mgbaka mbetụgwa ya si so no ihe a na-eme ọ mahọ takwa esi mezie ya ọ kwụsị ichefu ya ruo kịta omume that man ka o bu gị na ya ejighị okwu gị na ya anaghị akọ ọpụta ụtụtụ si gị ịbọlachi kpom ọ dịwakwa mgbe ọzọ ụtụtụ ọzọ o ejisikwa gị ịbọlachi. So I don't know the reason he is in a reincarnation. Nke ọtọzi these are just the two main people go di I di shop. Nke ọtọ bụ nke obere nke ahụ bụ na mgbe a mụrụ ya nne nna m nwụchara ọ nwụchara ozugbo o mee dịka next year after 1 year mụọ ya nwa but then ọ ka dị nna m na-ahụ na mmịa ahụ ọ ka na-ewute ya you get ọ ka na-ewute ya na mmịa ahụ so were ofu ụbọchị wee nọ na nrọ o wee fụ mmịa wee bịapụta wee si ya n'ọ ya ebezina akwa na ya na ya nọ na ọ bịakwute gị ya na ya na ya nọ si abịakwute ya ebe ole o wee si ya na n'ọnya bụ nwa ya ahụ anwụrụ ọfụ mpi ya si ahapụgo ka eko ga-esi mara n'oge o wee si eme mbọsị ahụ ọ natara akwụkwọ o wee chọọ imeziri ya ihe o ji eku mmiri o wee na-aṅa mgbe igwe ọ bụrụ na unu ya ama ihe bụ mgbe igwe o wee na-aṅa mgbe igwe ya n'ọkụ ka o were anya chere ya ihe o ji agba mmiri amaghị ka ya na mgbe igwe zi wee jee mgbe igwe ahụ wee wụọ ya n'aka o wee yi aka ahụ wee buru apa ahụ o wee si ya na iru ebe a n'oge kirie nwa na apa ahụ na obu ya na obu apa ahụ na apa ahụ dị ya n'aka. Ọzọkwa oge ji mara bụ ya kirie azụ ntị ya na azụ ntị ya na-akpọpụrụ ya akpọpụ n'ime mana ọ pụtaghị ebe a na-akpọpụrụ ya n'ime mana ọ pụtaghị ebe n'ọhịa a ka oge ji mara na onye nwa bịa nọ ọ sị n'ọhịa ka ọ gwasịrị ya nna m wee manye na nrọ wee gbara bịakulite nwa wee nene nwa ahụ nene azụ ntị ya wee bụ na akpọpụrụ ya n'eziokwu nene aka ya ọ bụ na ya bụ mgbe igwe dị ya n'aka na m wee bebe akwa wee sị ya mmamo ịnata ruo mbọsị ahụ bido ụbọchị ahụ wee ruo ụbọchị nna m ihe ọ na-akpọ ya bụ mmamo nwoke o nwoke mana ihe ọ na-akpọ ya bụ mmamo. But you know the funny thing about that mark bụ ka ọ na-eto ka the mark na I'm going to snap it, it's not even issue of ka ọ na-eto ka the mark na asaba mora mmụọ instead of going down ọ na-asa mora mmụọ. Don't worry ọ gara akwụkwọ kịta mana ọ nata na-emezi video edit I'll put it. So I don't know the reason you get to say that reincarnation does not exist because of what? So because you don't believe and you think reincarnation does not exist. Can you put it on? I actually want to put it. I know what that so because you don't believe in reincarnation does not I'm not choice English and I have
Because you don't believe in reincarnation does not mean that it doesn't exist. It exists. It's just that you don't believe in it. So you should not shut people up with go to YouTube, search it on YouTube. Go to say that yeah, reincarnation exists, but I used to go ahead and say it does not exist. Because why? Because black I'm not HF like subscribe, I have Malisha Bibo, I wouldn't come. It's a Bibo. I found Malisha Bibo, I wouldn't come with me, remember like subscribe. I'm going to